ihe ndị ọcha kpọrọ language corruption na Igbo. Enugu ara awa ji. Enugu kwara awa ji. Anyị na-eri ji. Anyị ara awa ji. Ọwụ a na-eṅụ n'ihe ma mmadụ gasị amụta. Onye nwee ego nwesịrị ego ike. Ọ na na-ewu nna ya ndị Igbo ekwetara na-ewu nna. It's unfortunate. Wusi ike. Onye na-ekwu. Ọ ka o mere. Onye nwe ọkọta ego n'obodo ha, ọ sị na ndị ewuzi nna na nna ahụ nne Igbo ekwetara akụrụ ya aka. It's a shame. Anyị na-eri ji, anyị ara awa ji. Ọ bụ ebe a na-aga na-eme asị na igwe na-awa ji evunie mma anyị na-akpọ ụgbọala bee na ji gboo asị na igwe awa ji ọwụ nsọ ana ka ọwụ ibe ndị gboo na-eji mma a na-akpọ ogbuo ga-eme wee abaa n'ọhịa wụ ewere nwa agbọpụta na ewere egbu onye ahịa dochie ezi ewere esoro gị ahịa ewere mma okwu ebe eji edochi ezi eso ya n'ala Ile obibi na-eme eleghị anya etere mmadụ asị mba ọ hụrụ ya na onye nọ n'ala dagburu onye nọ n'elu ọkwa nsọ ama onye zara ebu ụkpa onye nọ n'ala dagburu onye n'elu ọwụ nsọ ama ibe anyị na-emeta ga ahụ omenala gbasara enyi dịka nsi kọwa ihe na-emekọta ahụ a ceremonial act anyị erigbo John the 16th esi eri omenala ọ ka o mere bụ olu ndị isi anụ wusi ike na-ejikwa okike lọọ mmụọ ka esi arịa mgbe gboo nke ahụ na-emu ya iche ọ bụ a ceremonial act ka a na-apafọ yes biko nụ ọ bụ nnọọ ndị eji ọnụ na-abata for the interest of our known Santa Max Red, Igwe kana agụ Igwe ka George na Kabiko kana no biko no for the interest of those who don't understand una even na-ekwu for the interest of Igwe ji ọhụụ n'aka obezie ka anyị abataba biko no for the interest of those who don't understand Igbo. What I'm going to do in the next few minutes is a ceremonial act of the New Year Festival of Enugu community. I stand here today based on the authority handed over to me by His Royal Majesty Igwe Osawa III. The man who added glamour, style, and respect to kingship in Igbo land. An encyclopedia when it comes to Igbo custom and tradition. A master and second to none. What I do today, I do it with authority, full authority. Armed with our phone, the symbol of traditional authority. O nwere na-ajụ na-asị kedu ihe ndị Igbo ji aga oge ọbụla Igbo na-eri ji kedu ihe dị mkpa na ji what is important about this yam asịkwasị kwuo eziokwu na rice tọrọ ji ebe a na-amụziri ji ọ na-ekwuru anyị iche gere ntị ọfụma nri a na-ekwu nri ụdara ọtịa nri mụrụ ụmụ baa ụba mụta ọkpara anaka ọmụta Enugwu amụsawa ọmụta ọkpara nri ya ọmụta nnọbịa amụsawa ọmụta mee nri
Irikwanụ ọmụta agụ ukwu agụgụ amụsawa. Kwụsị ike. Ọmụta agụ iyi bụrụ Enugu Agịrị. Ọ nna gị ma oge. Anọ m na mbara a dị nnukwu mmadụ na amamihe n'oge. Anọ m na mbara a wee kee ụmụ local gọọmenti mee Enugu ugwu headquarter nke dị uru egwu họọlụ uru egwu ka eji eme ya. Biko anyị na-ebido gị igwe anyị na-ebido gị. Ege ntị ọfụma ahụ. Local gọọmenti headquarter ụmụ nri duru uru egwu. Onye elu chairman mgbe e mere ewu enwere na njụ agụ otu ọka dị ndụ. Ọka nọ ndụ. Kwụsị ike.